Number one, I maintain social distance, very important. Secondly, they manage nose and mouth masks. Because as I know, one because as a naive video, by my word under the representative. Oh, no, what down Adiana, my Sono ụbọchị nke taa ịtụ aro na ike ihe nke otu na ụmụnne anyị so anyị were na-eri ezi onye nwe anyị ana m asị ekele na nsọpụrụ dịrị gị n'aha Jizọs. Onye nwe anyị akpabeghị m onye butere ihe a mana ana m aya ebe ọ bụla ihe a si pụta kwụghachi mmaji kwuru mmaji n'aha Jizọs. Ihe ụka agaghị akọ ha, ha ga-enwe ahụ isi ike, ha ga-enwe Ezinifite ka anyị na-ayọ ngozi na nwoke na nwaanyị nke Ezinifite ka anyị na-ayọ ma ndị nọ n'ụlọ ma ndị nọ n'ama ka ngozi gị dakwasị onye ọbụla n'ala Ezinifite a n'aha Jizọs. Onye nwe anyị na-ayọkwa ya mara gị n'enye ka ndị na-achị achị bido n'igwe ruo PG rukwa ndụ na-anọchite anya anyị na gọọmenti. Anyị na-ayọ amamihe gị n'ebe ha nọ, ogologo ndụ na ahụ isi ike n'ebe ha nọ. Nyere ha aka ka ha wee na-arụ ọrụ a nke ha nyere anyị n'aka n'aha Jizọs. Atụmatụ onye ile ọbụla nke ịgba mgba ime ka Ezinifite ghara n'otu, ime ka Ezinifite ghara enwere ọganihu, ana m akagbu ya na-atụ ọga ha adị ire n'aha Jizọs. Wee ka ihe niile nke anyị ga-eme n'ụbọchị nke taa ka ọ bụrụ ihe ga-aga nke ọma. Na nchịkọta, naanị aha nsọ ka a ga-ebuli elu. Ngozi ka bụ nke anyị n'ihi na anyị bụ na Jizọs Kraịst onye nwe anyị.
Benson, Nadozi. They find your car. Jonas. The Jesse one. Nya before so na ba nwa amụta ebia o nwa afọ Ezinifite bụrụ nwanne m na ụnụ bụ onye so ebu Ezinifite n'obi bụ onye butere anyị ya a na-akpọ Emeka Umeoji eji Ogazi wee mara ọ ya nwa sị na ụmụnne ya ụmụnne ya nwa mere ọ sị na anyị nụrụ nke a na-emebu bifo ọ na-awọch ya na soshal midia nke fashola na kọntrol ọ ya butere rice ya nke ahụ rice nke ahụ indomi nke ahụ sanitizer nke ahụ ihe eji ekpuchi imi na ọnụ maka dis COVID-19 onye mere ihe a niile ihe asị na ọ chọghị ụmụnne ndụ ọkwa ọ chọrọ ụmụnne ndụ ezi ihe ruola anyị emekwa inyere onwe anyị aka maka o mechagoro anyị ihe o ya emere anyị wee na-asị Chukwu nke pụrụ n'ihe niile nke nọ n'Enugu ọgọdọ ya na-akpụ n'ala Ezinifite Emeka si na anyị wee pụta nke a na-akpọ Ogazi anyị si ebe ọwụ na ọ na-akụ ihe ọwụ na ọ na-akụ na Chineke ga-agọzi ya tụkwasịrị ya ndụ n'elu ndụ n'aha Jizọs gọzikwa ezinụlọ ya n'ọrịa ọjọọ a na-ewuke taa anyị si Chukwu ịmara akara aha ịkara ụmụ Izrel mgbe ha nọ Ijipt mgbe ya ka anya na ezinụlọ takwa anyị ndị Ezinifite niile ebe ọ na ha sọtụrụ ka ha wee dịrị anyị ndụ na-echetakwa anyị maka onye nọ n'ụlọ nọrọ onye nọ n'ama onye nọ n'ama nọrọ onye nọ n'ụlọ ọ ma na anyị nọ n'ụlọ na anyị na-echeta na ka wee nwee ike nye anyị ya anyị na-asụkwa Chukwu ọzọ biko n'ozikwa ya n'aha Jizọs. So anyị na-eche igwe chairman and as man of the one. The chairman is I want to be here. When I'm for a chairman, you need to know I have a good case. Take good picture. No. Know some. I make it. And it's a grand food, so I'm not going to go no. You saw the number of the Emeka
ya. Ibunyando onwe aba. Meku mojo. Ogazi. Ah, na ekele dọkịta meku mojo. Na ihe nke ofufe nye anyị. Igwe kwuore so nwe onye ahụ. Mana ọ ya adọrọ anyị mma. Ebe o si kpata Chineke nyere mmadụ n'aha Jizọs. Amen. Dr. Emeka Nwaji Ogazi. Susugunye ka ibunyando onwe aba na ọkụ na. Biko ime mara ka onye esi nwa mekwe. Yeah, we had Dr. Emeka Nwaji Ogazi susugunye punya dong apa? So di market direction aja itu email itu. Kita boleh nah iya aku mau untuk dia itu punya dong apa? Nah iya aku mau sesungguhnya. Kemudian Iko ekpere anyị n'isi abụla ekere ụwa were ngozi tụkwasịrị ya n'elu ngozi ọ bụrụgo ngozi nwere ihe a na-abịa ọ ga-adịrị ya na mma n'aha Jizọs. Ọ na-asị mụ na ndị elu ama na Chineke ga-enye anyị ngọzi ebe o si otu ibe atọ adịghị ọrụ ọgwụ isi ọjị na-abịa Because Ifunanya dela undom here dia puji ono na sanitizer. Itu undom ni dia kira sia di sana ya na do ha do. Ela ka so do no do sanitizer ma ki de kwa ka. Ni puji ono ma ka ikute ihe ojo ni. Alji na Chineke ga God bless you, ibu yang dia lama, itu je nak isi dia kuat nak isi dia, Kodeu na nakao biar muada ke woman leader. Ia mau nak naik woman leader jalan. Woman leader biar kau sesuatu. Oh, semua itu. Ogazi semua ada ini. Ada natu buan. Ayah punya role ya. Kena raya orang. Kena dia video. Dia video sekali dia buat. Ada yang mana haji kau? Dia kena dius. Dia nak. Dia kan akan yang. Kaya dah nak. Dia video dia buat.
Dr. Emeka Ụmụọjị sisi bunye ndị igwe ekuzere aka esi echiche ọnụ ka esi Dr. Emeka Ụmụọjị si bunye ndị nchie ihe a ndị igwe kansụl ya butere bute ndomi bune ihe eji ekpuchi ọnụ bute nke eji akwụ aka ka ụnụ wee na-adịrị ya ndụ. Ndị igwe kansụl na-ekene Dr. Emeka Ụmụọjị na-agọzi ya na-asị Chineke gọzikwa ya mmụọ. Ndị igwe kansụl ga-ezi ozi dị iche iche ozi ekpere niile Ezinifite na-ekperi ya. What's here? Tata ka nwanne anyị nwoke bụ Chief Dr. Emeka Ụmụọjị Ogazi na Aguata si ka anya gbalụ ndị Ezinifite Krismas n'ọnọdụ a anọ oge dịka ugbu a bụ ọnọdụ mwakpo ọrịa a na-akpọ coronavirus nke aha mmiri chukwu ya bụ COVID-19. O butere mmiri dị iche iche dịka akpa osikapa noodles ya bụ erimeri ya na-amị amị ụfọdụ na-akpọkwa indomie nakwa ihe eji ekpuchi imi na face mask nakwa sanitizer wee na-asị ka ndị mmadụ biko ka ha ma na-eji eri ya nke a na ọ bụ na Chineke pịkwa aka n'oge na-adịghị anya na ya nwere ike imekwa ka ịkarịkwa etu o mere ya bụ anyị na-ekene ya n'ụdị pụrụ iche. Anyị ekene gị nna ikwu ndewo. Thank you, daalụ. O gwara anyị ghọta na gị nwa bụ onowu Ezinifite. Biko gịnị ka e mere ebe a tata? Ihe mere ebe a tata bụ na Ezinifite gbakọbara wee nata onyinye nwa afọ Ogazi ihe anyị ji mara anyị na-ekwu Ogazi Ụmụọjị o nyere onyinye wee lọta na o nwere ndị karịnọrọ n'akụkụ wee si kere ndị mmadụ ihe ndị ahụ onye ka Ezinifite gbakọbara wee nabata ya wee na-ekperi ekpere ogologo ndụ. Onowu, kedu ekpere ị na-ekpere onye wetara onyinye ịnata iru ọma nke a? Anyị na-ekperi ekpere ka Chineke nụ ekpere onye ọbụla n'ezinụlọ na-ekpere nwatakịrị a bụ Emeka Ụmụọjị Ogazi Aguata. Anyị na-ekperi ekpere onye adịrị ya mma, dịrị ezinụlọ ya mma, dịkwuru Ezinifite niile mma. Ndewo Onowu. Kedụkwanụ ndụmọdụ ị na-enye ndị mmadụ bụ ndị nke enyere ihe eji ekpuchi imi, kedu ndụmọdụ ị na-enye ha maka ya? Ihe a na-enye eji ekpuchi imi bụ ka ndị mmadụ wee gbanarị ihe si n'ikuku efe ka ọ ghara imetụta onye ọbụla. Ihe na-ekpuchi imi kpuchi ọnụ COVID-19 ya bụ ọrịa agaghị enye ya nsogbu. Ndewo. Nwanna anyị ekene gị. Biko ka amụta afa gị. Aba mgbe chi onye kwe Vincent Obeto Ụmụọjị chi eziokwu. Chi eziokwu, anyị ekene gị. Biko gịnị ka a na-eme n'ebe a n'ụbọchị nke taata? Ife a na-eme n'ebe a n'ụbọchị nke taata bụ nwanne anyị nwoke nwa anyị ji eje mba a na-akpọ Dr. Emeka Ụmụọjị Ogazi na Aguata o metụtara n'obi ka anyị kpọpụ ụmụnne anyị maka ife a na-ahịa na mba ụwa niile na-ekwusịrị ndị mmadụ na-abịa obodo ebe niile ka anyị nyefe ife ka ha were na-emetụ were na-ekpekwa ekpere ọhịa dị na bata n'obodo a ọ gaje emetụta n'anya metụta mba ụwa niile eme ka ọhịa mara ebe o sikwa osikwa ya ka anyị ji gbakọmata. Ndewo. Dịka m siri ghọta, anụ m na onyinye nke o nyere gụnyere akpa osikapa, ndị oyibo nke a na-akpọ noodles nakwa ihe oyibo na-akpọ sanitizer nakwa nke eji ekpuchi imi. Kedu ndụmọdụ ị na-enye ndị mmadụ ọkacha n'akụkụ ebe ihe eji ekpuchi imi nakwa nke a na-ete n'aka ma kwachaa aka a na-akpọ sanitizer? Ndụmọdụ na-enye ndị mmadụ
ọ bụrụ na eweta ihe amara mee ya ofụma onye weta na onye ọzọ pụpụ weta mana ọ bụrụ na eweta ihe emeghị ya ofụma emee ya abuz ya oyiwe na-akpọ ime ife abuz ma ọ bụ eyuziri otu o si kwesị ọ na-egbu onye ahụ wetara ihe n'obi ọfụ ọzọ ya ha ewetara ma ọ bụ onye chọrọ iwetara o mee ka onye ahụ gaje ewetara ya ụfọdụ na-enye ndị be anyị bụ ka a mara were make use of this one ewetara ya ahụ ka anyị mara kee ya ndị ekenyekwere na ya marakwa n'ọrụ kwesịrị na ọ bụghị onye ekenyere first mass were eje na-efichi imi ma ọkpọ ụtaba were ekpuchi ime ụtaba ọ bụghị ihe emerere ife emere ya bụ iji wee kpuchi imi na ihe ekuru ikuku onye ọzọ kupụtara ma ọ bụkwara onye ọzọ kwara iji wee safeguard ya sef o mere ya ka anyị wee nwee ike ịdụ ndụ because na mgbochi ọya ka ọgwụgwọ ya ọ bụ ha na-eme ha anaghị otu ahụ ume ya agbakwa ya ọfụ ụbọchị ọzọ wetakwa ọzọ anyị ekene gị biko ka anyị mata afa gị nakwa ọkwa nke iji n'obodo a. Aha m Mr. Charles Obiora Ifechukwu n'ezi onye ka m so onye ọha na-eme. Ọ dị ka iso n'otu onye na ndị kabinet igwe maka ejiji ha dị ihe a. Biko gịnị ka a na-eme n'ebe a taata mere na ma igwe ma ndị obodo Ezinifite Aguata niile na ụmụada pụrụ n'ụlọ wee gbakọ ebe a na-ekpesa ekpere na-agba egwu gịnị ka a na-emeba taata? Ihe ikene Chukwu ka ọ bụ ofu nwanne anyị nwoke amaala afa ya bụ Emeka Umuoji Ogazi na Aguata mekwara ka ha si eme n'ezinụlọ ha maka nke ahụ mmega nke ahụ akịdị abụghị enwe ntagha mbụ kawa ha bụ ụzọ emeka mgbe so ọsọkwana ka maka COVID-19 na ọzọ ka ndị mmadụ gbakọnọkwana ka o mere etu ha si ese ndị mmadụ lachaa anụ mmanụ so si etore ya ụmụ ogbenye ka ha were rigakwa na nyawo Chineke ji agọzie dịka na-asụ m ukwu nke gwara ndụmọdụ ị na-enyekwanụ ndị mmadụ bụ ndị nke e nyere onyinye a. Ndụmọdụ m na-enye bụ onye ọbụla mara ihe dịka ọ dị ọ bụghị ihe ya adawa ụgbọ ka ọwa kama ihe ndụmọdụ na-enye onye ọsekpụrụ ana kpere onwe ebe onye kpere ya ịtọ ka Chukwu gọzie ya ka ọ na-agakwa n'ihu gọzie Ezinifite ka ụmụana Ezinifite marakwa nna ihe merụ ihe adụmma ị na-eme ka ọ dị mma ka ịkwanụ ndụmọdụ ị na-enyekwanụ ụmụnne anyị ndị ọzọ bụ ndị na-anọghọ n'ụlọ. Yes, ofu ife ahụ maka asị na ime na-eme ọkwa na-eme nza mgbe ndị a na-eme ka ndị ọzọ nere ha anya mere ya na-akpọ emulation ndị a mere emulate ihe ndị ọzọ na-eme onye jide nye nwanne ya maka ihe o mere ihe a ọ bụghị na oribe na ọ ma ericha kama ọ ka onye tụ ụmụnne ya ka ndị mmadụ makwa na ihe mmadụ mma omume. Ndewo na ndewo biko ka amụtata afa gị. Nna gịnị ka a na-eme ebe a tata mere ndị mmadụ ji were gbakọ ebe a? Ife a na-eme ebe a bụ my brother, my big brother Ogazi Chukwuemeka Umuoji butere rice and the sanitizer and the face mask and the indomie ga-eke ndị ụwa atụ n'ọnụ ndị enwe ka ha because of this COVID-19 na-ewu na mere onye ọra ji were nọ n'ụlọ so o were si ka o bute something ka eke ndị mmadụ ụmụnne so anyị ka anyị na-eme atata ụbọchị ya bụ igwe obodo ma PG ma everybody na ọ dị happy. Oke nna ya ekene gị kedu ekpere ị na-ekpere nwanne nwoke bụ Ogazi? Ekpere na-ekpere ya bụ na nyanwụ nwa ahụkwanụ ọkụ o buru ụzọ ka ọrụ ekpere na-ekpere ya bụ ebe ọ na-osi na-eweta ihe anụnwa ihe o kere taa Chineke enye ya mmaji kwuru mmaji because this rice ya na onye bụ rice ya na-abịaghị tọpee ya na ndị be gụọ ya ọnụ onye na ha agụta na ya ọ na-aka ego Ogazi ya ada so ndị na-ekpere ya ekpere nke o ji ekwu akwa na ya n'ihu ka enwe na nwe adịghị amachighị azụ wee na-asị ya na onye adịrị ya na mma emepe ọ n'otu n'aka mmepe na ụmụ ogbenye na-ekpere ya ekpere ndị obodo na-ekpere ekpere nwa na ọnwụ nwoke ka ọ na-adị mma amụta nwoke nya anya wuru nwoke na ọ ya adịrị anyị ogologo ndụ. Ka ekwe na-ekpekwanara ndị Ezinifite general ma ndị nọ n'ụlọ na ndị nọkwa n'ama. Ekpere ndị Ezinifite general bụ number one this social distance onye ọbụla na-akwụ aka na-eme ihe kwuru ka eme because of ọrịa na ọrịa dịkwa ọkwa ma ọrịa a na-ekwu na ọ dịkwa
na-ekpere ndị obodo bụ na dịsi ọrịa nwa ama afọ anyị Jizọs na ọma matakwa Ezinifite ọma afọ anyị na-ekpe Ezinifite onye ọrụ afụfụ nwanne ya n'anya onye ọbụla na-ekpere nwanne ya ekpere because a sịkwara na o ji akwụnye nchi na nchi ya rịarị elu mana ekpere ikpere nwanne gị ya nwanne gị bịara ọ nyeghị anyị ịgba nkịtị mana ọ ka o si dị ya n'obi ka o ji wee gote ihe arụma were kee everybody so and ndị na-ekpere Ezinifite ekpere ka udo peace and ọganihu ka ọ dị n'Ezinifite nwanne fụ nwanne ya mara nwanne ya Adanna anyị ekene gị afọ nke iso na-agba mbọ ebe a tata na ịgbarịje ihe ịgbarịje azụ gịnị ka a na-eme ebe a n'ụbọchị nke tata mere ji gbakọ ebe a ọkọta akarịrị ọgazisi anyị riri ihe na anyị ga-adụ ndụ na na ndị dị ndụ onweghị ihe ọkpata ha ebe a sị ka anyị riwe ma nke anyị ga-eji kwụọ aka ma nke anyị ga-eji kpuchie ọnụ ka ebe onye ekpere ị na-ekpere Ọgazi ya ekpere na-ekpere ahụ Chineke dịka ya nye anyị ogologo ndụ na ahụ isi ike na ihe eji enekwa ndụ anya ya ekwena ihe a na-efegharị na ofecha ya fefuo o jeghị eru anyị nso n'aha Jizọs ọ bịa jeghị eru Ọgazi nso n'aha Jizọs ka ịkwanụ ma agbamume ị na-enye ndị Ezinifite Aguata ọkasị n'akụkụ ihe eji ekpuchi imi nakwa nke a na-ete n'aka o butekarịsịrị agbamume na-enye ndị Ezinifite Aguata awụna Chineke ha kwere onye asụsụkwa ụmụ ndụ ka ọwụ onye ziri ihe eji adụ ndụ ya nabata ya na onye ga anyị ya anyị eji dụ ndụ kpuchite onwe anyị ọkachasị mbọ PG anyị na-agba PG na-agba mbọ karịa onye ọbụla ịfụ na anyị kpuchiri aka onwe anyị etu o si were ka anyị debe iwu ma obi anọ ma ihe niile kwuru ọ ka anyị dọrọ anyị mma o were kwuoro ha mma anyị sị ka Ezinifite kwere n'ihe a na-agwa ha kpọkwuo aka ha nwa ịkwụ aka ahụhụ ihe a ndewo biko ọ dị ka ichefuru ịgwa ya aha gị afọ m isi nwaada Oriakụ Ironọba Amuche Gertrude Ada asị akpọ nnukwu anyị Ada asị akpọ nnukwu ahịa bụ thank you so much nwa beko achọrọ onwe ya chọrọ ịchụta onye na-achụ gị azụ kpuchigboro imi nna adapụ m ekpuchi m ahụra m nke m meri okpuchi ibe onye ụbịa makwa nke e nyere ya orie onye dị na ya ife niile juru eju ma ife a na-eri ere dịka rice osikapa indomie ma ife eji ekpuchi ihu bekee kpọrọ face mask ma nke eji eficha aka kpọrọ sanitizer ọ ya ka anyị ji sị ka anyị n'onu hiso ya Highness Igwe Bob Vincent Ọjị Igwe Ezugeto nke Ezinifite Aguata ka anyị marakasịa ife niile adị ebe a ebe o si ka anyị mara ma onwego nke onye isi anawu Bugari Butem
ụmụ ọjị famili obodo a na-akpọ Ezinifite ọ bụ ha n'obi ma ada anyị nwaanyị a na-anụ na ma nne ha maka na ọ bụ na nne ha azụghị ụmụ ha gbachapụrụ aka ebe ihe a na-arụ arụ n'ụwa ezuga kama ha arụ aka ibe ha mana obodo nwa ozi Disemba ịtọ ka a ga-esi wee ke buru trarat na paneke iwe bụrụ na ha nwere mmụọ na-eji enye enye na iwe ekpere ndụ n'isi ha na-ekpekwa ekpere nchekwa n'isi ha na-ekpekwa ekpere n'ime ụmụaka ndị Ezinifite maka nwa afọ anyị lụrụ presentation n'oyi ụga ozigi o tekwara etu a jiekwa ndị Ezinifite so na ndị na-ebutezi eke ndị vileji ha ana m anya nye anyị ekele na ọ bụrụ na ị na-achị obodo onweghị onye na-emeghachi ahụ a na-asụ maka na ihe na-eme apụta n'obodo onye bịa kụwa aka ya igwe atụ nọ nke ukwu ji eme onye ji ewepụta na-asụ igwe mebezi anụ mana igwe afọ na igwe na-eweta aprishieti ya nọrọ mgbe ebe a na-eme ya ebe onye ọzọ omekwa gịnị gbakara ọka anyị batara ihe mburu ụzọ kwuo onye ọna ndị chairman of the villages na ndị chairman of the ward ha ji egwa ndị be ha ka ndị ọbụla megịrị jee sụwa ọhịa ọ na-adị empty nwa bụ igwe nyere ọhịa ọ na-adị empty so sụọ ya ndị yut jee kọọ ya asụa ndị yut onye a bịa jụwa sụgota ahụ onye ahụ ka m gwazie ndị yut jere nje sụọ ọhịa unu tụrụ na akọ ya akpụ chekwawa ya ihe ya ha abịa atụrụ eji ha emechaa ụnụ ndị yut ga-abịa unu ji ere unu chọọ ibi anụ kee lee unu chọọ ibi anụ unu bụọ ya unu keele onwe unu onye niile abụ mana ịbụ na agụ abụọ na onye ndị yut na-ebigharị aka ma onwe onye na-ebigharị aka maka onye kọọ ihe agụ nwere nchekwa anaghị egbu egbu onye kọọ ihe jere oge ụgara ọ na-ata aka oge ihe iwu bụ ihe oje a na-arụ arụ a na-ama ọsọ agaghị ihe na-agwa gbọ na a na-eke ihe dịka iwu gọọmenti kwuru ka mmadụ na mmadụ anaghị anọkọ n'ọnụ ka a ghara ị na-agbasa nwa okeke na ụmụ ọgbakọ ndị ọzọ nwee ka isiri hụ na ha nwere kwuo na ha nwere ha na-abụ ihe na-eme n'ụwa niile fon ahụ ya na oge ebola batara ebola bịara gbuo otu ahụ mana nke ahụ ọ na-egbu nwata ọ na-egbu okenye ọ na-egbu agadi onye agba ahụ onye bie oge ahụ na-asụ na anaghị ede esi n'ihu ịta ka esi ede dịzi coronavirus mgbe ahụ onye bie onye bịa ọkọneke ibi na tata nke ahụ nke ejiji a ihe eje na-ekwu na chairman of the party was Abia, the capital. We don't know 5 back to war. No, we fight for kedu nkenke ekpere ị na-ekpere nwoke ọma butere ihe a nakwa ndị Ezinifite bụ ndị ka ebunyere ya ebunye ndị ihe ekpere na-ekpere ya bụ Chukwu nna ga-enye ya ahụike gọzie ya ebe ma ebe ọ nọ na wee na-echekwa onwe ya Chukwu nna ga-etinyere ndụ n'ime ndụ tie ya ahụike n'ime ahụike gọzie onye na-ezu na ụmụ ya ma ụmụ nwanne ya ndị nwere obi ị na-echeta ụmụ nwanne ha hapụrụ n'ụlọ. Ndewo. Biko kedu ndụmọdụ ị na-enye ndị Ezinifite be anyị bụ ndị nke e nyere ihe eji ekpuchi imi nakwa ihe nke a na-ete n'aka? Ihe ndụmọdụ m nyere ha bụ onye ọbụla na-ekpu face mask ma e nyere ịnata igolu ije na-ekpu akwatago igolu ije na-ekpu bikọzi gọọmenti nyere ya iwu ikpughe ihe nwe ịbata n'ime ahịa ikpughe ihe nwe ịnọkwara ịnana ejekwa ebe agbakọ and ebe ọ na-eyi anọ sakarịkwa tatụ igwe dịka ị na-ekwu na-aga n'ihu kekwe maka ndị bụkwa ụmụaka Ezinifite bụ ndị aka siri ike mana onwebeghị ka ha si were gosi ịhụnanya o nwere ka esi arịọta nwa arịrịọ? ihe mere nụ na ekpere ibe na-ekwu na
na ụmụaka Ezinifite ndị megolo eme ụmụ many people mere mana ha eme ọ bụrụ mmadụ niile nwere obi ka o zuo ọha ọnụ onwe ndị nwere obi onye ọgbara ewu ya bibi apart from this doctor na ụmụaka Ezinifite na Amerịka ndị ọzọ na-enye n'ogbe n'ogbe and ekpere mkpere ndị butere na ha ka pekwa ndị wetere n'ogbe n'ogbe onye chetara ndị nke mere ihe ya na onwe onye ọ dọrọ iji kịta na ndị ọzọ niile pụtara ọrụ na net ihe niile na-eme ebe na na-ese ndị na net ọgwụ ọfụchara na-ese so na ihe mere tupu nna ji emekpuo ndị agha na ụbọchị agwụbeghị nwe onye ma ụbọchị ihe anyị abụ ụbọchị ọbụla eji na-emekwa onye jirekwa onye mekwa onye mekwa igwe dịka gọvanọ siri sịkwawa ozu onwelu atụmatụ maọbụ planụ ndị Ezinifite nwere iji wee bido mmemme ihe ikwu ozu n'oge dịka ugbu a anyị agaghị akwa ozu karịa mgbe gọọmenti liftụrụ ya anyị amenụpụrụ gọọmenti isi maka ihe na-emekọta abụrụ ife mmadụ ahụ nakọta ọsụ ka anyị mebe dịka ọsụ na omenala ya gọọmenti iwu gọọmenti riwe ka anyị ji na-eme ọ dị mma ya bụ ihe ọbụla ga-ebute ọgbakọ karịa mmadụ 30 ma ịgba nkwụ ma ịgba akwụkwọ ma ụka afọ ma ihe ọbụla ma ụka nwa ihe ọbụla ụka anyị ha na mmadụ 30 anyị achọghị ya and mmadụ 30 a ndị bijateje na amalite esiwere n'ọrụ agwa m ihe sada je na ụga ihe debere ebe a 30 isi ma nke gọvanọ ma ndị kọmishọna ya ma ndị igwe ma ndị niile ji abịa na ọ karịghị 30 igwe anyị ekenego gị anyị hụrụ mgbe ị na-agba n'obodo anyị bụ Ezinifite Aguata anyị sị na ọ ga-adịrị gị mma n'aha Jizọs Chukwu ji egwu bịa ọ nna gị bụ nkene eche mmụọ nke nna gị bịa oke nna gị dị ihe dị nwa bụ eko Yes, Chairman Angunobi. Yeah, can you come to the guitar? Hey, okay, what's all that? Can you believe the Ogazi? Hey, you better Ogazi. In short, Chineke Amaru. And better. I want to go home. And I'm saying, Ogazi Chong. You room, yeah. Home, we are not one to Likuria. And the two of you married here. I should get you to a name, Mary, and never one way. Double up on double. Chocho. Happy. Ndewo. Ndewo, my brother. Biko ka anyị mụta afọ gị nakwa ọkwa iji n'Ezinifite. Afọ mbụ okwu na-eke mefu. Ihe eji mara okwu nna gwara nwa. Ụmụ ahụ current president general Ezinifite Improvement Union. Okay, PG anyị ekene gị. Biko gịnị ka e mere ebe a taata mere ime ndị mmadụ ji wee ju ebe a? Ihe mere na ọghọ ihe obi aṅụrị ka emere. Ọ nwanne anyị nwoke a na-akpọ Dr. Emeka onye ahụ onye so ụmụ ibe ha ṅụrụ ya. Ọ ya butere anyị akpa rice, a bag of rice, cartons of indomie, sanitizer, cartons of sanitizer, and face masks, about 6,000 pieces.
onye o butere anyị so ya kpata ndị mmadụ ji aṅụrị na-ama n'elu. Ọ dị maka ekpere ị na-ekpekọ n'ori ya? Ekpere na-ekpere nwanne m nwoke abụda na Chukwu ya edube ya, nye ya ogologo ndụ, nye ya amamihe ya na ezinụlọ ya na ụmụ niile ọ mụtara. Ọ bụkwa ọzọ nọ ndị bụ ụmụ ọjị niile n'otu bido na mama, maka asị na ọ bụrụ na ndị anọghị onye ya enye ụmụazị ndụmọdụ. Ọ gwara ndụmọdụ ya na-aga ihe a niile na arọ ọ na-atụnyere ha ka ya niile ji so anyị ebido n'ebe mama nọ wee gbadataruo ebe ụmụ ya nọ wee na-asị Chineke nke pụrụ ihe ya agọzi famili ụmụ ọjị niile bido n'isi wee ruo n'ọdụ na amara ya bụ nke ha, ngọzi ya bụ nke ha, ọpụpụ ha na mbata ha, ihe niile ha nwere ime na Chineke ya agọzi ha. Ndị na-arụ ọrụ oyibo Chineke ya ebu n'ihe elu, ndị na-azụ ahịa Chineke ya amụba ego ha, ụmụ ha niile ya ege ha ntị bara ha uru, na Ezinifite ya agọzi ha n'aha Jizọs. Amen. Biko kekwanụ ndụmọdụ ị na-enye ndị Ezinifite be anyị bụ ndị nke e nyere onyinye amara nke a? Ndụmọdụ na-enye ha ha ya eṅomi ihe mụnwa na-eme bụ PG dat na ihe ọ na-enyere na ya ewesapụ aka kee ya ọfụma. So dịka m kere to village chairman gbada na ward, otu a ha siri fụ nsi eme ha si otu a mere ya gbada fụdat na o ruru ụmụ ogbenye aka ka ọ ghara ịbụ fọmfọju akpa, maka ọ fọmfọju akpa mụ nwakwuo ebe a ya blọkụ ya n'ụzọ ya eru ha aka. Mana ana m ekebido n'isi ruo n'ọdụ ya ka m ji eyuzu fashola midia ka ọ bịa na-anọ ka ụmụ Ezinifite ndị n'obodo oyibo, ndị nọ Naijiria, ndị nọ ebe niile dị iche iche a na-afụ na ihe niile a na-eme transparent, maka ana m arụ ọnụ transparent gọọmenti. Ka ịkwanụ ndụmọdụ ị na-enye ndị Ezinifite be anyị bụ ndị nke nyere ihe eji ekpuchi imi nakwa nke a na-ete n'aka? Ị na-anya na mbido okwu m mgbe e bidoro ihe a na họl, adọrọ m aka na ntị wee gwa ha na onye ọbụla ekpuchiri imi ekpuchiri ọnụ abatakwara họl na ngwa ngwa ha jekwere wepụta nke ha kpuchiche ọnụ. And ị na-anya enwere distance, onwe onye nọketere ibe ya. So ndụmọdụ na-enye ha kịta biko na-eji ihe a na-agba na ntị agba n'anya. Ndụ anyị fere enweghị spe, onye ọ na-agba mbọ jee na-ekpuchi ihe a enyere ya efu 6,000 pieces of distance na Ezinifite niile, so ka mmadụ ghara iji ya gwuo egwu n'ọkwa na ometụ imi ometụ ọnụ. Ndewo. Ka ịgwanụ arịrịọ ị na-arịọ ụmụnne anyị bụ ndị nke nọkwa na mba ka m kwugodi anya bụ ndị dị ka aka osiri ha ike nwa obere na inye nkwado maka ọnọdụ a anyị nọ ugbu a? Ayọ nna ayọ ha abụda na biko ha echena na Ezinifite adịghị n'udo, ma ọ bụ enye Ezinifite na ha ya ama nke biko ọzọ ihe na-atụ ụfọdụ mmadụ egwu ha mara na dịkịta na ihe ọbụla enyere Ezinifite ya eruo Ezinifite aka, especially ma nke enyere so ụmụ ogbe. Ị na-anya biko ana m ayọ ha m etinyekwu nọmba m na dis media, biko onye ọ na-akpọ njụọ na ihe Ezinifite n'idiri ka nkụ, o nwere nke anyị n'idiri kịta abụ ya na-adọwa anyị aka o ya bụ emeela anyị kịta Ezinifite adị mma. Na-ayọ ha sị ya biko dịka m na-etinye nọmba m, biko ama ayọ ha kpọọ m ka m gwa ha ihe a bụ ihe na-enye anyị nsogbu, na ọ bụ ihe niile ka a na-ekwu na midia. Ayọ ka m na-ayọ ha sị ya biko. Ngwa ndewo, ebe PG.